onye nkwupụta okwu n'ụlọ nzukọ mmebi nke steeti ya bụ Anambra Right Honorable Uche Okafọ ekwugo na amụma ọrụ mmepe akụkọ nke Anambra steeti bụ ọkpụrụkpụ ihe kacha bụ ekwurụsị ike dịka ihe na-echu ụlọ nzukọ mmebi iwu ahụ ụla. Right Honorable Okafọ bụ onye nke nyere ya bụ nkwenye na aja Mr. pụrụ iche bụ nke achịkọbara maka ndị nke nọ na ya bụ nzukọ mmebi iwu ndị nke na-alụ ọrụ n'ebe ahụ na ebe ha na-enwe ọgbakọ ha n'Ọka. Onye nta aka anyị bụ Chukwuemeka Modelim ga-ewetara anyị akụkọ etu ya bụ aja Mr. wega. Ọ bụ aja ejiri kelee Chineka ma gbara ya egwu maka ịdị mma ya n'ebe ndị ụlọ nzukọ omeiwu steeti ya na ndị ọrụ ha. N'okwu nke ya okwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti bụ Maazị Uche Okafọ kelere Chineke maka inye ha amara ha ji rụọ ọrụ ha nke ọma n'afọ a nke mere na steeti anyị bụ Anambra steeti gawanye n'ihu. Maazị Okafọ chọpụtara na afọ a bụ nke wetara ha ọtụtụ ihe ịma aka dịka mmadụ abụọ n'ime ha hapụrụ ha, ndị dịka Maazị Okechukwu Okoye na Dọkịta Nnamdi Okafọ, ma yọọ ndị Anambra ka ha na-ekpere ha ekpere ka ha nwee ike bie ogologo ndụ ma na-arụ ọrụ nke ndị mmadụ nyere ha ka ha rụọrọ ha. O kwere nkwa na ha bụ ndị ụlọ nzukọ omeiwu steeti a ga-aga n'ihu na-agba mbọ imepụta iwu nke ga-agbanwe ọnọdụ ndị ọgbọnta nkwado ha ma mee ka steeti a na-aga n'ihu. N'okwu nke ya, ụkọchukwu nọ na ya bụ isi emume aja misa bụ Reverend Father Tobias Osigwe kpọrọ ndị niile nọ n'ọchịchị ka ha gbaa mbọ were ọkwa ahụ Chineke nyere ha ma na-arụ ọrụ maka ọdịmma ndị mmadụ, n'ihi na ndị mmadụ ga-elele ha ule iji chọpụta ma ha mere nke ọma mgbe ha nọ na ọkwa ọchịchị. Ọ kpọkukwara ndị ụlọ nzukọ omeiwu steeti a ka ha na-arụ ọrụ maka ọdịmma ndị mmadụ ma benata ọchịchọ nke onwe ha ka obodo anyị bụ Anambra steeti wee gaa n'ihu dịka o si kwesị. Ọ nọkwasịrị na ya bụ emume ajamisa kpere ya bụ ndị ụlọ nzukọ omeiwu ekpere ndị ọrụ ha na steeti a nakwazi obodo anyị Nigeria. Site n'ụlọ nzukọ omeiwu steeti a, abụ m Chukwuemeka Modelim.